Yeah, viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu na Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Onye na-agba afa miri emi dịkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị ji wee bịa bụ benefit of consulting AFA from time to time. Or why you should consult AFA from time to time. I'm here to tell you na AFA bụ spiritual lab. Yes. No, dị mkpa na ị ga na-enyocha onwe gị ka ị were na-ama your spiritual standing from time to time from your spiritualist. Ọ ga-enwerịrị altar that you belong to. You must have an altar that speaks for you. Very important. That altar ga-anọkarị shield. They protect gị. Case any casualties, any their reinforcement, ka entities of powers, igwende, moma, nejo na altar, where we are backup team. Very important. It was where the one mother. I want to know that earthly governance is prototype of what is happening in the spiritual realm. Take it or leave it. Ihe ndị a ka anyị ga-eneba anya ka ị mara ihe kpatara o ji kwesị na ị ga na-ajụ ese from time to time ka ị mara ka ọnọdụ gị si wee dị mana mmadụ mana mmụọ. Ndị Igbo na-atụ ilu sị na onye na-akpa na be dibịa anara ugbo. Mana before we dive into today's lecture, important announcement. Ọ bụrụ na ị bụ child of the temple, echefuna na annual festival anyị for the year for the children of the temple bụ September 15th. Yes, I get annual festival. So I just did it. My required junior. That's why I see me every year. After I know the child of the temple got participating here. In Onoru, we know Igbo. Distance is not a barrier. Whether we look Igbo more in Nigeria, more than Abia, more than Mabia. Chat him na WhatsApp. Give me he could say me. If you go to Love Feast. Kabuf. Kebwa echefuna na annual first monthly ritual anyị ka na-aga n'iru. Anyị na month of August, our group rituals ka na-aga n'iru. Ị nwere ike join anyị anywhere all over the world. Distance is never a barrier. Anyị malitere ịchụ aja anyị n'igwe ihe karịgoro 4 years now. We have massive testimonies. But as you all know, we don't share testimonies on social media. Although unnecessary, we hide them maka ebe. Mana mara na aja karịrị ọgwụ. Malụ na Chukwu na-eme n'onwe ya. This to go them the temple, Chuaja, go for Kubi in this all over the world, the friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission and consecrated group, the 4 groups I know. It was I guess immediately the last day of the month. I get Chuaja di Chichena to entities of powers. Mesraka Suyan, so this way and Ayabaja again, what and Chikoti and our WhatsApp numbers only. I don't know what I do when Ankuzia, Mone Chokabalga family, Nanya and screen gig my number. My number remains 0805-7837-672. Now let's proceed. Why you should be consulting AFA from time to time. And my check in AFA, both spiritual lab. It was Yabon, onye watalo uru ahikebal. In the world of the physical, and me from time to time. For the donkey years, onye ga-asị na ofunu go Ogbuefi Ezeana ugochitubelu n'ụlọ ọgwụ ebe a na-enye drip or nke a maọbụ nke ọzọ. You know why? I don't joke with my health. Yes. Amarugo nne nwere routine from time to time. Sometimes may check any sign. Yes. Normally go to hospital. Some might say not because of na uncomfortable over there, mana because
na mma uru health bala maka na onye nwere ezi arụ ike nwere ihe niile na onye dị ndụ ọdụgụta ihe ọma. Therefore, from time to time, I will go and check myself thoroughly. I can tell you, na ọ bụrụ na onwere oyi ọbụla nwere ama agwụnata agwọ ma ọ bụrụ na achọpụta ya ihe a na-akpọ early detection. Achọpụta oyi ọbụla na mbido, ọ bụrụgoro na ị nwere ike ịgwọ ya ma o ihe a na-akpọ controlling it by abstaining from ihe anwa na-etriga na ọya. Example, onye nwere ọsa, the first thing kwesịrị ime bụ ịma ihe anwa those diets na-etriga ọsa, mara ihe ndị ị ga-akwụsị ya bụ ya eating habit, you work on it. Bụrụ na work on that your eating habit, I can tell you na solve one of the cause of the problem by 70%. 30% bụ nke ọgwụ ya alụ ntị ọdị. Etu a ka ọ dị n'ihe mmụọ. N'ihe mmụọ, ọ bụrụ na ị mata ebe ihe na-eme gị si, ị ma na solve gị by 70%. Ọlụ mmụọ bụ jikọ to complement it. Example, o nwere ọtụtụ ndị mmadụ na-ebi ndụ iko negative lifestyle. That negative lifestyle nwere ike ịbụ the cause of your problem, nwere ike lead to your doom. Na bai kita, o nwere nwa okorobịa onye a na-agwa gị ka dị less than 40 years. I have here in few days to come. Kedu ihe mere ya? Ihe mere ya bụ n'oso na ndị ọrụ abụọ agwa ntị na ntị anụrụ egbere isi ya na ntị eso. Ọnụgo nwa jide nwaanyị. Mana o nwere nwunye mmadụ ọ na-eso. O nwere ike ọ bụ na ọ karịrị di ya, ma ọ bụ na nwaanyị karịrị di ya. Mana onye ọbụla nọ n'ogbe na ya bụ nwoke na-achụ nwunye mmadụ. Ya na nwaanyị ahụ 5 and 6 karịa anya na nwunye nke ya. O nwere ike nwoke a na-ekwunu mana ọnụ nwoke eruru o kwechiri debe ahụ na ya bụ odogwu. Mana ka nkọrọ gị akụkọ a, o wee ruo otu ụbọchị, o wee jebe nta. O nwere ihe a na-akpọ otu nta, hunters. From time to time, ndị ha nọcha na various field, mana from time to time ha baa ọhịa asị ndị nta je chụọ anụ. Anụ ọ na-achụ agbọgwụ na ọ ya egota nwunye nke mmadụ chụtara, mana ya asụ na ọhọ bie ọbanye otu ndị na-achụ nta. To cut the whole story short, o jere ebe a na-achụ nta. Amụrụ m ihe mere nụ. Ofu onye n'ime dị ọnta gbagbuo ya, anụ ka egbe dara. Nnukwu onye tiri mkpu. Onye gbara egbe sị na ya amarọ na-eche na anụmanụ ka ya fụrụ. Ụfọdụ na-asị na egobiri egobi, na o nwere ike iwe na egobiri egobi. Ụfọdụ na-asịkwa na uke, na o nwere ike ọ bụrụ na nwoke ọ na-alụ nwunye na ebe arịrị na-akụ ọta na-akọsara ụmụ mmụọ wee je gbara ya ọkụ. Mana no matter etu ọm n'isi look at it, ihe bịara ya bụ uke. Uke a nwere ike iwu uke mmụọ, nwekwara ike iwu uke mmadụ. Mana to cut the whole story short, ya bụ nwoke abụrụgo onye na-abara Chukwu, rụzie na mmụọ onye akaụntụ etu osibe ndụ ya. Mana ihe na-achọ ịkọwara gị na ya bụ, ọ bụrụ na ọ bụ onye na-ajụ ese, ọ ga-ajụta ese na ya bụ nwata nwaanyị nwunye mmadụ ọ na-eso ga-ebutere uke, ma ọ na ọ ga-akpụ ya afọ na mkpọ. Ị na-ajụ ese, o nwere otu iwe, maka na ana m achọ ịgwa gị spiritual control the physical. Before ihe ọ bụla eme in the gross material world, o burugo ụzọ mee n'ụwa mmụọ. Ebugo n'ụwa ụzọ na ụwa mmụọ kpalie kwuo mgbe ọ ga-eji mee. Ọ nye akpatara na ọ bụrụ na imezie ihe kwesịrị ime, mmụọ nwere ike gbara gị ama sị gị ụbọchị dị etu a ga-apụta n'ilo, ma ọ bụ gị chụọ aja dị etu a ka e wee bukwapụ uke, ma ọ bụ gị mee nke a ma ọ bụ mee nke ọzọ, ma ọ gị zere ihe dị etu a. Afa nwere ike ịgwa gị na o nwere ofu onye na-apụ naanị inye gị nsị, and na ofu onye na-achọ inye gị nsị bụ onye gị na ya na-erikọ na nkọ.
ke gbara ihe ọbụla bụ alcohol ije na joint ije ṅụ mmanya. Ọ bụrụ na ị nwee ntị gee ntị ihe afa kwuru, ịfụ na ndị ilo ha nwere ike apụlanụ che etu a ga-esi poison gị ma ha asụsidi na ọ bụrụ bikos na ihe na-aṅa afa ntị na-ege ntị gị. Seek knowledge. So ihe nna-achọ ịkọwalụ gị bụ na onye na-agba afa na-amata ihe dị n'ụzọ ya ka mmakwa atụ. O nwere nke mekwara na otu ebe na be anyị. O nwere ezinụlọ na ụmụnna a na-akwado ka eje burial na mba, nwaada ha na-anụ na mba. Ofu nwoke wee sị na ya nọgidoro dete nkwọ ya n'ahụ ya wee jee n'afa ka ụbọchị deeti echi zuru n'elu. O wee jee n'afa, afa wee gwa ya na uke dịkwa n'ụzọ na ọ na-akwado ime njem na njem a na uke dị ya nye ejekwana na ọ nwere mmemme ọ na-akwado ije nye ejena na uke dị n'ụzọ ya nye ejekwana. O wee kwe, o wee narụ wee gwa ụmụnne ya na deeti ya sọrị na kacha ụfọdụ ụbọchị ya fụrụ na ya enwe ike iso ha wee jee na o nwere ka ahụ dị ya. O wee nọrọ ana, ndị ọzọ banye moto wee jebe, ha pụọ n'ụzọ wee nwee asidenti, imirikiti n'ime ha nwụrụ. Anya bụ insidenti. Ị hụrụ ịfụrụ ya? Onye Chukwu na-azụ onwe ya. So mana ọ bụrụ na ị mara na ụmụ ihe ndị a dị, ị ma na-aje n'afa. Onye ofeke na-asị na ije n'afa ọ dịghị ka a na-etufu ego. I can tell you, ka ị nwa na onwe gị kwụsịrị ije n'afa since 1 year ago, since many years ago. How many Ford ka nke ego? How many Lamborghini ka ijigoro ego isi ebutere na ya wee ego? Ka ị ma nke mara nke ọzọ, ka ị ma egwu mmiri ma egwu ọkụ. Ị mara na mmụọ enwe ga-agbara ama n'oge, a stitch in time saves 9. Mana ọ bụrụ na agbara ọrụ ama ịdanya na ya bụ nsogbu ga konzum ego a karịrị ego ị ga-espend ma ọ bụrụ na ị ga-agba afa. Ịgba afa niile abụrụ weta ego. O nwere nke ọya abụ eme asị gị absent from this ma ọ jọs gị jee ma ọjị. Ịghọtara ya? Na-agba afa from time to time. Ọ ga-egburu gị ọtụtụ ihe. Ka m kwụsị ebe a. Ị nwee ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa midemi, chat me on WhatsApp 0805 78 37 672. Let us pray. Ekwere m na Chineke. Ekwere m na ọ dịghị ihe siri m ike ka Chineke na-apụghị. Ezi m ụzọ m ga-esi lụgbuo ya ihe na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessings of Chukwu Okike pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị unu.